Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọmụmaatụ ha bụ: ego bụ mma dị nkọ, onye nwee ego, ihe adịrị ya mfe ime. Awọ anaghị agba ọsọ ehihie na-evu. Nkọwa ya bụ: ihe anaghị eme na nkịtị. Ero ole ọ pụtara ero rie nri. Nwata kwọchaa aka soro ogbenye rie nri, ọgaranya rie nri. Nwata kwọchaa aka soro ọgaranya rie nri, ọ pụtara na nwata na-akpa ezi agwa na-eri uru so ya. Ịkọ mamịrị ọnụ, ọgba ụfụfụ. Nke a pụtara etinye aka ọnụ eme ihe siri ike. Nwata akwa n'azụ amaghị na ije dị ụfụ. Onye na-emeri ihe amaghị ihe siri ike. Agbọsọ egbe otule, ọ mụrụ akọ. Ihe ọ pụtara bụ na ihe mee mmadụ ọ mara ihe. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ihe ọ pụtara bụ ịrụ ọrụ nwere ike rie nri. Ụkwa ruo oge ya ọ daa. Ihe ọ pụtara bụ ihe ruo oge ya o mee.